Oju afọ gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefe anyị ga, dịka anyị si gbaghara ndị mefere anyị. Nna na nwa na mmụọ nsọ dakwasị ịhụnanya n'oge niile. Amen. Anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Nke atọ n'ime otu ngozi kwubelie n'eluigwe ozugbo nje ndị mmụọ ọma durie arụ na mkpụrụ bute n'obi atọ n'ime otu dị ngozi. Onye bụ nnukwu mmemme ka anyị gbakọba n'ụbọchị nke taata na this ministry nke nne dị asọ Virgin Maria eze nwaanyị nke ife Lady Queen of Light nọ n'isi ya. Anyị wee na ebe ajamite dị asọ na-asị nne ya dị asọ Lady Queen of Light happy feast day. Anyị ekene nne dị asọ wee na-anabata mmadụ niile ndị nke bịalụ nsonye na ya bụ ajamite dị asọ. A na-ewekwazi Reverend Father Emmanuel Aniako also ebe tere aka wee bịa, so he just coming. Father, you're welcome. Anyị na-asị gị nnọọ n'aha Jizọs. Amen. Anyị wee na-ayọzi atọ n'ime otu dị ngozi. Anyị akpọzigo intentions niile nke ụmụ Chukwu ji maka wee bịa. Ma anyị na-eche n'iru n'ụdị pụrụ iche ụmụ ọdịchie ha na-aza ekpere za ụlọ ekpere n'otu n'otu n'aha Jizọs. Amen. Anyị anụgo ma ndị na-ebuku na bena masis ma ndị nke nwere ataki dị iche iche nke ha na-ayọ maka nchekwaba nke Chineke, divine intervention. Ma onye nke na-ayọ
maka nsogbu dị n'ezinụlọ fa ka Chineke mee ka ọ dị mma, divine settlement. Anyị rụnyekwazi ya na n'isi ụwa niile maka agha nke a na-ebibugide ekwensu bụ onye ilo anyị, onye ilo nke mmadụ, na mbọ ekwensu na-agba n'ikpochapụ ụmụ mmadụ na mba ụwa niile site na ịnyanya na-akpọ coronavirus. Agwena ka Chineke site na mkpalite nke ọ ya akpalite Archangel Michael ka ọ gabuo agha atụmatụ niile nke onye ilo nke ọ bege ma n'aka ndị ọchịchị dị iche iche, ka Archangel Michael mechie ya bụ ajọ mmụọ ọnụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị na-erunye ebe aja ise dị asọ n'isi ezinụlọ dị iche iche nọ n'ebe a maka mkpa dị iche nke na-akpa unu. Anyị lotezi ụmụnna ndị nke bụ anyị ụzọ wee gaba. My daughter Safraska Mary L. Nwosu, onye lụrụ ọrụ dị egwu na this ministry of light, and nne dị ọzọ wee durie Trinity wee durie kamgbe afọ a na-enwe ọtụtụ testimony ịgba aka ebe na ndụ ya na otu o si wee na-abịa na-evisit ndị mmadụ wee na-ekwu na ya nọziri na position to intercede for us. A wee na-ayọzi ka e nwee mmụọ miracle a ga-alụ n'isi ya maka ime onye dị nsọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. A na-etokwa ụmụnna anyị ndị ọzọ ndị ministri n'ụwa ndị nke Chineke bugo ụzọ wee duru Brother Emeka Valentine Nwụzọ, onye nke eniri n'izuụka gara aga last Wednesday, na nwanne anyị nwaanyị bụ Sista Julume, wee tieze Monsignor Raphael Anasi Odo na Fada Martin Mmadụeke, bụ mmadụ abụọ ndị fada abụọ nyere aka pụrụ iche maka mmalite nke dis ministry, mana Chineke edurugo ha. Anyị na-ayọ ka maka mkpụrụ obi fa na ndị ọzọ si metụtara anyị n'ụdị dị iche iche ka Chineke nara mkpụrụ obi fa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ha wee na-ezi Obinigwe ka o mee ka seremoni nke tata ka ọ gaa nke ọma karịa ka anyị tụrụ anya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. O Chineke, onye nke mere ka nne nke nwa gị ka ọ bụrụ nne anyị na eze nwaanyị nke anyị, were ebere mee ka anyị na-enweta agbamume site n'arịrịọ ya, anyị wee rute n'otuto ahụ nke ekwere ụmụ gị na nkwa n'alaeze eluigwe. A na-ezi ihe ndị a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na-edu ndụ n'aha Chi na ịdịka n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ eweta n'akwụkwọ onye ọma Izike, isi nke 43, bido n'amaokwu nke 1 ruo na nke 7. Ka emechara, o dutere m n'ọnụ ụzọ ámá nke ahụ chere ihu n'ọwụwa anyanwụ. N'ebe ahụ, ahụrụ m ebube Chineke nke Izrel ka o si n'ọwụwa anyanwụ bịa. Ụdị nke ọbịbịa ya dị ka mkpọtụ nke osimiri. Elu ụwa na-amụke okwu nke osebruwa. Ebebe ugwu ewetara n'akwụkwọ ozi Pọlụ dị asọ degara ndị iro. Onye maara ụdị akụ dị n'ime Chineke? Onye pụrụ ikwupụta ntọala amamihe ya na nke ike ọmụma ya? Onye pụrụ ịchọpụta otu o si kpebie na ihe niile ga-adị? Okwu nke ose bụrụ ụwa egede anyị nọnyelu nọ ihe ọzọzọ nke a si n'ozi ọma dị nsọ
kematudara. Jesu bịara n'obodo Sizara Filipai. Ọ jụrụ ndị na-eso ụzọ ya sị, onye ka ndị mmadụ na-ekwu na nwa nke mmadụ bụ? Ha sịrị ya, ụfọdụ na-ekwu na ọ bụ Jọn, onye na-eme mmiri chukwu. Nke oselowa Dozo mai no matambalon kenjanya. Virgin Mary is the woman I love so much. Virgin Mary is the woman I cherish so much. Why not join me in loving her as a mother? Why not come and join? From the rising of the sun to its setting, from the east, west, north and south, all generations must come very blessed. Why not come and join? Everybody, join, join, join. Join the bus that goes to heaven. Immaculate Heart of Virgin Mary. It's the bus that goes to heaven. Everybody, join, join, join. Join the bus that goes to heaven. Immaculate Heart of Virgin Mary. It's the bus that goes to heaven. The Council of Ephesus, in the year 41 AD, encapsulated the mind of the Church of Mary by calling her Theotokos. Amen. Aga m asị na sọsọ music a ezugo homily a enye tata. Ozugo okwuchukwu niile ya ga-ekwu maka olili nke tata, olili nke Queenship of the Blessed Virgin Mary. Ya bụ mbọsị anyị ji agbara nne dị asọ ọfala. Ọsọ na ministry a ka a na-agbara nne dị asọ ọfala n'ụwa niile. And ihe kpatara ji agbara ọfala bụ na anyị kwenye na onye eze nwaanyị na-achị n'eluigwe na-achị n'ụwa niile. Mgbe Queen Elizabeth Queen Elizabeth nke England, ọ bụrụ na ọ ga-eri oriri gbasara birthday ya ma ọ bụ ụbọchị anything ọ ga-enwe, ndị England niile na-apụ n'ụlọ. A na-eme ihe ọ na-aga-emere ya bụ somebody bụ a queen. How much more the queen of the whole heaven and earth? Nwaanyị afọ na-agbapụta anyanwụ ụtụtụ, anyanwụ ehihie, ọnwa n'abalị, ọ pụta ihe ukwu ememe, shine mommy. Onye ka a na-ekwu maka ya? Yes. So olili nke tata bụ ihe omimi nke otuto nke ise, nke asị gịnị? Atọ n'ime otu ngozi wee Maria okwu ka ọ bụrụ eze nwaanyị nke ndị mmụọ ọma na nke anyị n'ụwa ebe. Amen. Which means na mgbe ndị mmụọ ọma, nnukwuru unu ndị mmụọ ọma na ndekwuru nne na puku kwuru puku ndị mmụọ ọma buru nne dị asarụ na mkpụrụ obi n'ife omike oto nke anọ wee buga n'eluigwe. Gịnị meziri ozugbo erugwe n'eluigwe nnukwute ọnwụ wee dị? Atọ n'ime otu ngozi wee kunie, Abba Father manie, this is my beloved daughter, I want to crown you. Abba Father wee jiri okwu eze ọ ga-eji kwube ya n'eluigwe. Mama, ijele nwanyị na mbarigwe, mama kujele nwanyị na mbarigwe, ijele nwanyị na mbarigwe, mama kujele na mbarigwe, mama ijele nwanyị na mbarigwe, mama ijele nwanyị na mbarigwe, mama ayo ijele nwanyị na mbarigwe, mama ijele nwanyị na mbarigwe, mama
Recognize the Blessed Virgin Mary. Na Quran, for you the only woman Mary appear now called the Alakoba and a Quran. And they able to the whole one full chapter like a Blessed Virgin Mary. Hannah Kwa Miriam. So na the Alakoba mana wanya we why age we to here. Now you will name the Savior, name the greatest prophet on earth. So now I won't do what? Umunne da so ambu wanine. The children of light. I'm children of light. I will give her. Makana, just that's one when Revelation 12:1. As great and mysterious sun appear from heaven. Behold, a woman clothed with the sun that stands on the moon with a crown of 12 stars. I can't have a chapter and body. We want you to wait on one. Give us a name on one. It was the morning about making which I am and see. Oh, back on the look as a wine. Praise the Lord. Hallelujah. Oh, you can't come back here. We must tell Jesus now, John chapter 8, verse 12.
Jesus will say, I am the light of the world. Whoever follows me shall never walk in darkness. After me, even go. When you're not going so now I will keep it. I have a room to say. Say amen. Amen. Oh, my faith. You can get him. If you want to keep it, if you want to If you want to keep it, if you want to if you want to keep it, you want to If you want to keep it, if you want to Once again, I said, no, you want to keep it. if you want to keep it, I need never. Oh, yes. What about you? I tell you. Yeah. I'm